ma ga-esila n'elu osisi danye n'elu akpụ na ụlọ akwụkwọ nne gị echebiri gị so ngwanụ ya lọtawa bịa riwe nri oge ọ pụtara ụwa ya n'ụgwọ akwụkwọ niile ọ kwụrụ anyị na-atụ ndị ụjọ I know them maka anyị na-eto nwa ugbu a na-ekele ha hụ anyị ka anyị kpajụ maka mgbe ahụ Uchenna Clever agbara m ọtọ gbazie ọtọ nke ọma o nwere onye nke ọhụme mgba mgba ọtọ ule akpa ahụ ndị aka anyị jide ya n'ihe o ji bụrụ nwoke maka mkpọta aka jide n'ihe o ji bụrụ nwoke achụrụ gị n'ihu ma ọ bụ ego agbacha gị ụtalị gị ikotala ụlọ ebe mana ụwa nke ugbu a ị bụrụ nwaanyị gbaragodi ọtọ okenye mepere gị ụzọ sị gị bata abata ya wekọme nwa m wee nabata gị ụfọdụ ụkwa n'ihi na ha ọghọọla ọka karịrị onye kụrụ ya agwazie ha akparịwe ndị tọrọ ha kama ọ ga-akparị m o mejiwa emechi ọnụ m mana nwata nwoke ọchaklara gee ntị asị ahụ ekweghị ji egbu okenye ime ihe mere Igbo jite ilu a o nwere ebe mmadụ ga-etoru n'ụwa ihere apụọ ya n'anya ndị shy na small boy ya na small boy o kwesịrị ime ihere mana o nwere ebe ị ga-etoru n'ụwa if bill hit you bill hit ege ihere apụọ gị n'anya eziokwu o nwere ebe ị ga-eme okenye meru ị hụrụ ụjọ ikwu okwu agaghị atụzi gị prezident nọrọ gị guzoro na-agwa ya okwu say the truth ị hụrụ okenye ekwesịghị iko iji maka mkparị a ga-akparị ya kwụsị ikwu okwu ihu ihe na-adịghị mma kwuo okwu ahụ ekpughị ji egbu okenye mana ekpuo anụghị nke ahụ ji egbu nwata kwuke n'okwu ka eluigwe gbaa anwa na ikpugo okenye na-arụchi ọnụ okenye ọnụ dụdụrụ talk you no go talk ụmụ gị ha nọ na-esomokwu mepee ọnụ kwuo okwu ị gaghị ekwu okwu ịma na ikwu onye nke na-enye gị ego agaghị enyezi gị rukwuchi ọnụ gị ekpuwe ihe ọjọọ aka ọfọrọ gị abalị ole ga-emụọ ọfọrọ gị afọ ole ga-emụọ tinye ụmụaka na-agbagharị ma ịhazighị ezinụlọ gị tutu gaa nwụ onye ga-abịa ịhaziri gị ya hazikwa ya ugbu a o mepee ọnụ kwuo okwu ị gaghị ekwu ihu ihe dị njọ ketekete kpọkpọ kerekwuchi ọnụ kama m ga-ekwu ha akparịwa m o nwere ụdịrị mkparị ị na-ahụtụbeghị n'ụwa kwuo eziokwu kemgbe 1960 a mụrụ gị 1945 1930 o nwere ụdịrị mkparị na-ahụtụbeghị o nwere mkparị mmadụ ga-akparị ha gị n'ụwa ya eshekie gị open your mouth and talk wee bụrụ ya ị bụrụkwanụ nwaanyị na-ala ọkụ ụmụ bebi lahọt ha o nwere ọghọm dị n'iji iyi anyị n'ụzọ na-ekwesịghị ekwesị ọ na-egosi ụdịrị ezinụlọ isi na ya pụta Mizie la Cassandra o nwere ihe nke a na-egosi bụ gịnị ezinụlọ isi na ya mee gịnị pụta ịma mmadụ bụ adịvat ezinụlọ ya otu anyị na-anụ olu mụ na Clara na Anita ebe ipentiwala ezinụlọ isi na ya pụta ọ ya nwawo live mmanwe onyonyo gịnị ezinụlọ ya ịhụ nwa mara mma ezinụlọ ha ji ama mma ama m na-aghọta ihu onye ji ego ezinụlọ ndị ọgaranya ịhụ nwa na-agbatọsị ọnụ ezinụlọ ndị mkparị mmadụ agakwala ebe ahụ in fact ọ na-erucharu ọrụ obodo mmadụ kparịa mmadụ ihe ga-ajọ ọwa onye ebe akpọọ ya ikekwe ihe a ga-eme ha ọzọ akpọ ha onye obodo asị ndị obodo ndị ahụ ndị mkparị mmadụ gị nwa bụ nwaanyị maghị na ị na-emebe ezinụlọ gị a na-eji gị na-agbatọsị ọnụ live me ka m biri ndụ m ị ga-adịghị ọtụ kara nne gị mechara ka mụọ ị ga-adịghị ọtụ mee gịnị kara nne gị ahụrụ m my mother na ihe onyonyo vidio na picha otamele ma ọmị oge nwa dị ihe asị uche ọmụnwa na ahụ ịma okenye mechara na ya dịka ojighị ọnụ ya ṅụọ ara si anti you fine eji m akpọ ya nti you too fine gasị gịnị ka a na-akọ maka onye nwe si ebe m ga-eji mara onyonyo ya bụ nwanne anyị nke nwaanyị si ya otu a ka live dị n'ihi ya ma gịnị gbata anya ọ bụghị naanị gị matoro okoro ọ bụghịkwanụ naanị gị ma ga-eto gịnị agbọọ ọ dị oke mkpa o wee bụrụ ya ihe niile bihu na TikTok ajụjụ anyị na-ajụ gị na mgbede a wee bụrụ gịnị ka ị chere kpatara ọtụtụ ndị na-eto eto ugbu a jizi wee na-agba ọtọ ugbu a
gịnị ka ị chere na-akpata ya ị nwere ọsịsọ ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014. anyị alọghachiela live na Facebook n'ihi ya ị ga-agbalị gaa na Facebook nnọọ gaa ebe ahụ gakiriwe anyị zibatakwara anyị ozi ebe ahụ ọ dị oke mkpa. Mgbede ọma uche na Clara na Esta ndewo no. Ndewo. Ahụ m oriakụ taatị na-esi nnekede akpọ. gaa n'ihu ịnụ. Biko onye niile nnọkọga awụ ihe mere eme ụfọdụ akpa ụmụaka ndị na-akpa na-esi n'ezinụlọ ebe esi mfụ a eto a mmakwa ukwu m gị soro efe ahụbara aga eji aka ya wepahụ gị aka bụ dị gị eji akpa ya brezi brezi nwaanyị so n'ime a na-ahụ ya anya ya eji aka meba asị gị tụtara ha efu ọzọ mana ugbu a Uche na Clara na Anita maka na-eji ewu amịnị ụmụ agbọghọbịa ime ga-asụrụ taịtị asụrụ efe na-ekpuchi hụ afọ gaa na-ahụ nwere afọ nwaanyị okpuru afọ ya na nwa ọpa n'afọ a na-aga n'okporo ụzọ ụja ewu amịrị ya ndị kọị kpọrọ sị gị nye ya ndụmọdụ ya enyego anya atifu gị wuo onye ọma gị ichefu ọwụ onye ọma so ụfọdụ ihe ndị a ji esi na ezinụlọ ka esi kee na ụmụaka Uche na Clara na Anita ya nna gị unu eziokwu the truth and nothing but the truth. Esi m hụrụ di m esi m okpere ayọ ihe m so weta mmeri ya maka ihe m so ayọ chọọchị eziokwu ihe m so ayọ chọọchị ahụ di m ahụ m uche ọ dị jiri bido ịmachi na maadị m hụrụ atụ nwoke na nwaanyị ọ sị so duru mma n'ahụ metụtụ ya n'okpuru efe. Yes, that is the truth, and God knows it's only the truth I'm telling you. So, ụfọdụ ụmụaka ugbu a agahụ the meaning of decency. The meaning of decency. O ga-enye aka too much, but ụfọdụ ezinụlọ ugbu our parents are going out of the way by training our children into decency. Ụfọdụ gị hụ ụmụaka correct ya nwaasị ndị ọka mma ọka mma ihe ndị ahụ mama ihe na-ekwu ekwu ndewo ya gaziere gị nwaanyị ọma ya bụ chere obi gị adala ụda na mgbede a n'ozi nke a si n'aka Ngozi si ọjị dabata na WhatsApp anyị ọsị mgbede ọma ndị nke m ọ sị anyị na-akụ ha ma n'isi ntu ya gaziere gị nọ ọ sị hụrụ ka ihe si wee kwuru ugbu a ịnwa anwa bụ ụfọdụ ụmụ nwaanyị si ha yizila anyị nke dị ara ụmụ nwoke dịka anyị si wee rụtụ ya aka n'akwụkwọ Deuteronomy na Uche na ị ga-ahụ ha ga-ajụ gị sị kedu ka isi mara akpa nke bụ akpa nwaanyị na nke nwoke ọkwa na-aghọta na ụfọdụ ndị ụmụ nwaanyị nọ na di ugbu a ha na-edresizi indecently karazie ndị nke dị single na short mmiri esila n'isi mee gịnị gbarụọ ọsọ udo dịrị anyị ndị Eko FM ya gaziere gị nọ gaa n'ihu Clara. N'ozi nke si n'aka anya ọnụ nke iru ka si amaka ọhịa ọsọ Uche ihe nke agwụkwala ya ike na ị ga-ahụ nwata nwaanyị tozurula ihe eji nwaanyị eme ya bịa ya asụrụ ka a na-asụ n'ime tight ka ha na-asụ n'ime ka ọ ga-asụzi ya outside ihe kwesịrị nọ n'ime yigide ya efe ọ na-asụzi ya outside ya jiri ya na-aga akụ ike kalaba nkalaba na ụwa ọ dị ego mgbede ọma o Professor in practice. Ndewo. Ekwurula ndị na Clara Anita Clara Nwokocha na Anita Chidera Eze ka nwere. Ọ maazị onye chefula m Godi na-esi memi akpọga ahụ. Ị hụla ihe ahụ ekwuga ga-ewu okenye ọ dị ma onye ọla ruru mmadụ amara n'onwe ya agba ha akpaga ọwụ agba akpachara anya na-akpaga agba rụrụ ala
agbarụ ala kpachara n'anya na-akpaga mgbe ọla ị hụrụ mmadụ yi efe arịfụ mma enwere ebumnuche o jiri yiri efe ahụ ọrụ iji mee gị atrat so ọ ka mma ịhụnanya letuo ya anya Satọde izu ụka gara aga o nwere mmiri ebe ka anyị ga-ede n'oji eji azụ akara enwekwa na họteelụ n'ebe ahụ achọghị ije kpọma ya ha ahụ ka ọ na-akpa na emechiga ma ha họteelụ ha so ọ dị ka o nwere ndị nke eji esi ebe ahụ afọ ha so otu ke nkọghala ga ọhụ ogologo kpa abụọ ha ihu ihe ọsọ ọhụrụ nwoke gata kpọ bọksa ọsọ so gara na-abịaghị ihu nke ahụ m na-eche dashiba zụrụ akara nwaanyị ahụ ọrịa bịara akara n'ụdị ime ọkụ akara mbusi ya ọ nụbe na ide agbada oyera so ya ekele ọ gafeela juma bifo ya gafe ya juma madam o nwere akara ọfụla madam si ala ahụ abịala ya because o ji eme ya onye ofes serve so ya ga-akụje nwatakịrị tọn hubak bịa mee nga ahụ nji elu fọm bịa gusoro n'ihu bịa kwekere n'ihu ya hụ ya na-emara ike ya nwaanyị onye ọnọdụ ka Chineke a na-akpa ahụ niile anya mmiri ihe rịkpa ihe mezime tupu emebiri ha setiri m n'akpa m ewerezie ya ya ige ihu ala na me elega m ihe ya hụ na-elezi anseti m werezi anya m letuo na ha ahụ ọsọ so onye na-akọwara na eji akpacha anya eme ya amarachana ahụ ihe emega ọhịa eji ha na-aga nwoke ị chọrọ ile n'olele mahụ arịkwana interested aha m keza ya ịkpọkwa mmadụ so all the meaning of a free girl ọ gasịghị dat na ihe ahụ data ọrịa mma ọ gbada ahụ ya gbada okwu ma ọ n'aka ọ marachana so ara na ememe ihe ndị bịara inye aka dị imepe ụwa gakwa na abara nne n'azụ so onye ọsọrọ ya gbara garịma onye ọsọrọ ya yiri esi gama jụọ ụlọ onye mere ọ ga-ana ụgwọ ya udo jere nụla ndewo ya gaziere gị nọ maazị onye chefula m mgbede ọma Uche na Clara na na-eto ndewo ekele m unu udo dịrị unu dịkwara gị nọ Uche nwanne m ahụ si ije esi obibi ezina si ije gbapụ ya ọsọ nọ ịhụnahịa unu okwu gị mgbe ụfọdụ a na-ajụ gịnị agaghị ndị a Uche mana ọwụ imezu amụma eburu n'akwụkwọ nsọ ihe ọ n'akwụkwọ Timoti isi 3 amaokwu mbụ ruo na nke 5 e kwuru na mgbe ikpeazụ na ụmụ mmadụ ga na-akpa agwa dịka anụ ọhịa ọ fọziri ugbu ka ha gbaracha ụtọ kpamkpam enweghị onye ga-ewere ihe kpuchie ya na-agagharị dịka anụ ọhịa so ọ wụ ihe mego ugbu a ọwụghụ na chọta enweghị ihe a ga-emete ya ọ wụ eziokwu na unu kwoge kwuwenu elenu ma enwere ihe a ga-ekwute otu a ndewo ya gaziere gị nọ nwekọ m enyi ọha ọ dị egbo gaa n'ihu ha nwaada nwoke ọcha Clara na WhatsApp anyị Muzi nke si n'aka eji masị amaka ọhịa si mgbede ọmọchi na nwa grandma gị na Clara na Anita ọsọ ọ na-akpọ ya bụ ihe a anyị na-ekwu maka ya ugbu a mmụọ ịgba akwụna na isonyere ndị enyi ọjọọ na ụmụ nwaanyị ndị a ha elele ọtụtụ ụmụ nwoke lee ọdịnihu ha gbuo ya gbunyụọ ya anya na ọtụtụ ụmụ nwaanyị ndị a na-eme ihe dị otu a na ha akarịala nne na nna ha ike ọ ihe ji si gị Uche ọlụlụ ahụ etoro sị ọ na-adị mma ile ite gbupụ ya ọnụ mgbe ahụ anyị ka akpụga ya akpụga ọ na-akpọbeghị maka ọkpọ ha ana gaa na Facebook anyị nọ live na Facebook ga ebe ahụ gakiri iwe anyị iruo Facebook Eko FM ka ị ga-ataịpụ ISIOKWU FM gị kliki ịkpa nwa ike kiriwe anyị ahụ n'ozi gị na mgbede a Ada Zion isi wedara zibata ozi gị si mgbede ọma Uche Clara na Anita n'ehụrụ ka ụmụ nwaanyị ibe gị ụfọdụ n'ime ha si ayị na ọ dị anọyin na ị ga-ahụ eledi ya asụrụ pant n'ọnọdụ boom shot ka ọ bomb shot ọkwa ya ọ bụ ihe ọnụ ji akpọ ya ọhụ ebere ya ọ sị nke a na-akpapụ ya iwe na onwe ihe dị ka mmadụ ji ojiji dị ka mmadụ kwesịrị iji maka na ọ bụ ka onye si ji ojiji ka a ga-esi agwa ya gịnị okwu idresị aka pastọ akpọ gị man of God idresị aka akụna akpọ gị baby come amami na aghọta mgbede ọma ehihie nwa Clara ndewo
aha ndị kandidat esi m agba pịa n'olugbo ka na-akpọga. gaa n'ihu ịnụ. Ntụrụ isi ọ na ịma efe ụmụ nwaanyị na-eji ha akọlie azụ elu nye wee tem kaadị ka ha buruo. Ihe a na-achọ meshin ha ji slọtụ dị mishi ego onye a na-achọ ya. So ịlakwana na nepa anọghị ụdọ na ha pụrụ na ka lere mebi igwe otu ji leproshima ebe na nepa anọ ka eje jidere ha n'ofu. Ndewo. Ya gaziere gị nwoke omenye ọha. Ahụna m ozi gị ezigbote oyi m Comrade Anonye Ifeanyị Chukwu Fikisman isi ụmụagọ dị na obosi ma nke kansụl ime obodo ọha ji egbe ma zibata ozi ya. Ọ sị mgbede ọma Sa Uche Prọfesọ in Practice Madam Clara na Aneta Osekedo ka anyị mere anyị dị nnọọ mma. Isi gbasara ya bụ ajụjụ anyị jụrụ na mgbede a na ihe mere ụfọdụ ụmụ nwaanyị ji agba ọtọ n'ọnọdụ ịya anyị bụ maka na ha chọrọ ifili among. Ụfọdụ n'ime ha na-achọkwa n'ịganye aka ebe aka ha na-eme igene na-erughị. Ebe ụfọdụ ọ n'ihi ha enweghị home training. Egwu Chineke anọghịkwa ha n'ime. Ọ sị ndewo nọ ya gaziere gị nọ ezigbote oyi m Ifeanyị Chukwu. Ọ dị Igba mọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji ahụ ohere je wetara gị akụkọ ụwa n'ihi ya agagharịkwala agagharị. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7. jirila otu nkeji gata elekere isi nke mgbede n'ụlọ mgbasa ozi Echo FM 100.7 Owerri. Anyị gbamụrụ nze ma m ọzọ asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa ọ na-abụ kpara oge ya o were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịa gbaa ma ihe riri n'ikpeazụ. Gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Tuesday abalị 28 nke ọnwa iri afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Eke na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi mụnwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka uche ị ga-anọrọ na ndị obu egbe atọrọla mmadụ 15 na steeti Edo. Ị ga-anọrọkwa na Ribadu ekwuola ya hoha na ndị ọrụ nchekwa agaghị eji anya ọma ele onye ọbụla butere osu ayara na ntụliaka elu gọvanọ steeti Anambra. Aga m emekwa ka ị nụrụ na onye isi ala Tinubu ezigarala ndị ụlọ nzukọ Senate aha ndị isi ọrụ nchekwa ọ họpụtara ọhụrụ. Ngwanụ tọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m. Na mgbede taa onye ga n'olu ya bụ mụnwa na onwe m Uchenna Clever Ọnụọha. Ndị obu egbe a na-enyo enyo ịbụ ndị ntọrọ mmadụ atọrọla mmadụ 15 kpọmkwem n'agbata obodo Ọbari Nren n'obodo Idumongie bụ nke dị n'okporo ụzọ si Benin gawa Akure. Akụkọ a nụrụkpụrụ na atọrọla ndị a dịka ha bụ ụgbọala Homa bọọsụ ji ebu mmadụ 14 eme njem bụkwa na ụgbọala Homa bọọsụ bụ akara KJA 119XF ka ọ dị. Osote onye otimkpu ndị uwe ojii steeti Edo bụ ASP Eno Ikoedem apụtala kpuo na ndị uwe ojii steeti ahụ azọpụtala mmadụ 8 n'ime ndị a atọrọla atọrọ bụ nke gụnyere ụmụaka 3.
ya bụ osote onye oti mkpu ndị uwe ojii steeti Edo gbara ọhaneze ka ha dere ji mụrụ anya ka azụ ma gbaa mbọ mee ka ndị uwe ojii mara maka ije agba ọbụla ha hụrụ na gburugburu ha. Otu pati APC na steeti Plateau agbala gọvanọ steeti Plateau bụ Caleb Mutfwang ka ọ pụta gwa ọhaneze aha ndị na-akpanyere ya ọkụ n'ahụ ka ọ gbahapụ otu pati PDP ma sonyere otu pati APC. Cheta na ya bụ gọvanọ steeti Plateau a na-ekwu okwu ya nọrọ na nso nso a kpuo na ọtụtụ ndị otu pati APC na-akpanyere ya ọkụ n'ahụ ka ọ gbahapụ otu pati PDP ma sonyere ha. Mana ka ọ dị onye ode akwụkwọ mgbasa ozi ọhaneze otu pati APC na steeti Plateau bụ Shitu Bamayi anọrọla dịka a na-agba ya ajụjụ ọnụ na Jos kwuo na ọ bụ asị ka gọvanọ Mutfwang na-atụ na ọ chọrọ iji nke a mahie ọhaneze ihu gbasara ọchịchị ya na-akụ afọ n'ala na steeti Plateau. Bamayi gara n'ihu kwuo na ọ bụrụ na gọvanọ Mutfwang na-eti Igba n'ọrụ dịka o kwesịrị na ọ gaghị ahụ ohere ikwu maka ịgbahapụ otu pati nke a ma ọ bụ nke ọzọ. Onye ntụziaka n'okwu gbasatara nchekwa n'ala anyị bụ Nuhu Ribadu apụtala kpuo ya hooha na ndị ọrụ nchekwa agaghị eji anya ọma ele onye ọbụla ga-ebute osu ayara na ntụliaka elu gọvanọ a ga-eme na steeti Anambra n'oge na-adịghị anya. Ya bụ Nuhu Ribadu kwuru nke a n'ụbọchị Tuzdee taa n'isi obodo anyị bụ Abuja n'otu ọgbakọ ọwụ otu kọmitii ama dịka Inter-Agency Consultative Committee on Election Security na ndị ọrụ INEC nwere na ya bụ Abuja. Ya bụ onye ntụziaka pụrụ iche n'okwu gbasatara nchekwa ala anyị bụ Nuhu Ribadu masịrị ọhaneze obi ike na ọchịchị etiti etinye na nchekwa tara ọchịchị iji hụ na ya bụ ntụliaka elu gọvanọ a ga-eme na steeti Anambra gara nnọọ sererem wererem. Aka chịburu steeti Jigawa bụ Sule Lamido akụsuola ndị gọvanọ otu pati PDP n'ihi mgbahapụ ha gbahapụrụ ya ma họrọ nwa amadi aha ya bụ Kabiru Tanimu Turaki dịka onye ga-eso azọ ọkwa onye isi oche otu pati PDP n'ala anyị. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ ndị gọvanọ otu pati PDP nọrọ n'izuụka gara aga mee ka ọhaneze mara na Sule Lamido agaghị eso azọ ya bụ ọkwa. Okwu a ndị gọvanọ a kpuru emeela ka o nwee gbọrịgbọrị ka e nwee gbọrịgbọrị n'etiti ndị otu pati PDP dịka otu pati ahụ gaji ime ọgbakọ na Ibadan bisi steeti Ọyọ n'abalị 15 nke ọnwa Nọvemba na-abịa abịa. Ka ọ dị Sule Lamido akụsuola ndị gọvanọ otu pati PDP maka iwepụ aha ya na ndị ga-eso azọkwa onye isi oche otu pati PDP n'ala anyị. O yiri ego ịdọkpụrụ ndị gọvanọ otu pati PDP gaa ụlọ ikpe ma ha jụ iresi ya akpụkpọ fọm ọ ga-eji azọ ya bụ ọkwa. Ụlọ ọrụ na-ahụ maka nkesa ọkụ latrik n'ala anyị bụ Transmission Company of Nigeria na a ga-enwetụ ọkụ penyopenyo n'ụfọdụ ebe n'isi obodo anyị bụ Abuja bụ nke ga-anọ karịa izuụka abụọ. Ọ bụ onye oti mkpu ya bụ ụlọ ọrụ na-ahụ maka nkesa ọkụ latrik n'ala anyị bụ Ndidi Mba bụ ya mere ka ọhaneze mara maka nke a. Ndidi kọwara na a ga-amalite inwe ya bụ ọkụ penyopenyo na ya bụ ụfọdụ ebe n'isi obodo anyị bụ Abuja malite n'ụbọchị taa bụ Tuzdee bụ abalị 28 nke ọnwa Ọktoba ruo n'ụbọchị Sọnde bụ abalị 16 nke ọnwa Nọvemba na-abịa abịa n'ihi okporo ụzọ ndị a ga-arụ na ya bụ isi obodo anyị bụ Abuja. Ụfọdụ ebe ya bụ Ndidi kpọrọ aha na a ga-enwe ọkụ latrik penyopenyo gụnyere ebe ama dịka Apo, Lokogoma, Guzape, Asokoro, Wuye, Utako, Jabi na ebe ọzọ ama dịka Idu Industrial Layout. Ndidi gara n'ihu kwuo na a ga-ebido ha nwewe ọkụ latrik na-adịgide adịgide n'ebe ndị a akpọrọ aha ma arụchara ala okporo ụzọ ndị a. Onye isi ala Bola Tinubu ezigarala ndị ụlọ nzukọ seneti aha ndị isi ọrụ nchekwa ọ họpụtara na nso nso a ma gwa ya bụ ndị ụlọ nzukọ seneti ka ha mee ndị a nnyocha. Onye isi ala Bola Tinubu mere nke a site n'akwụkwọ ederede leta o zigara onye isi oche ụlọ nzukọ seneti bụ Godswill Akpabio
bụkwanụ nke ya bụ Akpabio gụpụtara na ya bụ ụlọ nzukọ seneti ka esekere na edima dị na ya bụ ụlọ nzukọ seneti nụrụ maka ya. Aha ndị isi ọrụ nchekwa onye isi ala Tinubu zigara ndị ụlọ nzukọ seneti gụnyere aha Olufemi Oluyede bụ onye ọ họpụtara na nso nso a dịka onye chief of defense staff ala anyị, aha Wahidi Shaibu bụ onye ọ họpụtara na nso nso a dịka onye isi ndị agha ala anyị, aha Idi Ibas bụ onye ọ họpụtara na nso nso a dịka onye isi ndị agha mmiri ala anyị, aha Kennedy Aneke bụ onye ọ họpụtara dịka onye isi ndị agha elu ala anyị, na aha Emmanuel Ondiendeye bụ onye ọ họpụtara dịka onye chief of defense intelligence. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa, asị ebe ọkụ nyụrụ sị wụsọ ọwa maka na ọkazio anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụla na ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya gaghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị goziri ntị nke ọma na mgbede a, ị ga-anụrụ mgbe m wetara gị akụkọ kwuru na ndị obu egbe atọrọla mmadụ 15 na steeti Edo. Emekwara nke ịnụrụ na Ribadu ekwuola ya hoha na ndị ọrụ nchekwa agaghị eji anya ọma ele onye ọbụla butere osu ayara na ntuliaka elu gọvanọ steeti Anambra. Emekwara nke odo oge anya na onye isi ala Tinubu ezigarala ndị ụlọ nzukọ seneti aha ndị isi ọrụ nchekwa ọ họpụtara ọhụrụ. N'aha Benjamin Joseph bụ onye chịkọbara akụkọ a, ka mụ onwe mbụ Uchenna Clever Ọnụọha bụ onye si n'olu ndị ngara mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya anyị ga-alọghachi n'ike na ebube ịbịara ya bụ dara ka ọ dị dadarara, n'ihi ya agagharịkwala agagharị. N'otu achịfụkwala efu nna aka nje zọba onwe m ọkwụ ya na onye ọbụla zọba onwe. Make we talk am now, make we share.